amalitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. O bidokwalanụ. Egwu eji ọ malitelanụ. Ịmanụ usekwu ndị Igbo le. Erimeri eji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitelanụ. Ebe a nọ, o bidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ malitelanụ. O bidokwalanụ. O bidokwalanụ. Ọ malitelanụ. Abịa n'usekwu ndị Igbo le, ife a na-eri eri, ife a na-ata ata. Ịma n'usekwu ndị Igbo bụ egwu eji, egwu eji. Ọ bụ ebe a nọ, ebe a nọ, ọ bụ ebe m na-aga. Ngwa, soro usekwu ndị Igbo ebidokwa ihe okoko. Usekwu ndị Igbo amalitela, emeela eji eme ọnụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ bụ egwu eji, o bidokwalanụ. Ọ malitelanụ, ọ malitelanụ, o bidokwalanụ. Usekwu ndị Igbo ebidokwalanụ. Erimeri eji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ malitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ malitelanụ. O bidokwalanụ. O bidokwalanụ. Ọ malitelanụ. Igbo birikwenụ, unu anwụchuna. Aka m bụkwa nwanne unu nwaanyị, Ifeọma Esione. Ana m anabata unu ugbu a n'usekwu Igbo. Obi na-atọ m rịkpọ n'oge ọbụla m kpọkuru unu n'usekwu Igbo, unu na-aza m. Ndị njem ọnụ, daalụkwanụ. N'ụbọchị taa, anyị ga-awụchi n'Enugu Steeti ije wetala unu otu n'ime ofe eji wee malụ ndị Enugu Steeti, ofe ụgbọgụrụ. Nke a bụ ụgbọgụrụ. Ife akwụkwọ nri ya ji wee bụrụ ọpụrụ iche bụ na ada elie otu esi eri ndị ọzọ, maka na otu ugboro ka ọ na-apụta n'afọ. O nwekwara mkpụrụ ọ na-amị a na-akpọ anyụ. Mkpụrụ a ka a na-eri, akwụkwọ ụgbọgụrụ ka a na-erikwa mkpụrụ ya. Fancha niile bụ ife oriri ndị Igbo. M ga-ejezi gosi unu otu esi esi ofe ụgbọgụrụ. Anyị jezie na usekwu ngosi unu ka anyị jee. Nne, ngwa, ego one bụ nke a? Ngwa, were na ha abụọ 500. Igbo ndị nwe, na-ekenekwa m unu. Ana m anabatakwa unu ọzọ n'emume usekwu Igbo. Ugbu a, ana m anabatazi gị n'usekwu m. N'ụbọchị taa, anyị ga-eje Enugu Steeti jee wetala unu otu n'ime ofe eji wee malụfa, ofe ụgbọgụrụ. Ma tupu anyị akọwala unu, gosikwa unu otu esi akwadebe ya bụ ofe ụgbọgụrụ, ka anyị buru ụzọ, dịka omenala usekwu Igbo si wee dị, ka anyị gosi unu, kọwapụtakwara unu ngwa nri a ga-eji wee kwadebe ya bụ ofe ụgbọgụrụ. Nke mbụ bụ ụgbọgụrụ, na-ekwu ya na ife a na-akpọ ụgbọgụrụ. Nke ịbụọ bụ ọkwụrụ. Nke ọzọ bụ mmanụ, mmanụ nri. Nke a bụ azụ ọkpọọ. Nke a bụ okporoko. Nke a bụ nnu. Nke a ose, ose ọkpọọ, ose akwọrọ akwọ. Nke a bụ ogiri bekee. Nke a bụ ịsha. Nke a bụzi ogiri isi. Ọ ngwa nri n'one a ka anyị ga-eji wee kwadoro unu ofe ụgbọgụrụ. Ugbu a, ka anyị gosizi unu otu esi esi ya. Ka anyị burugodo ụzọ sinye mmiri ọkụ anyị ga-eji saa azụ. Ka anyị na-eche ka mmiri a chaa ọkụ iji wee saa azụ, ka anyị kpachaba ụgbọgụrụ. Ụgbọgụrụ akwụkwọ a pụrụ iche maka na Akwụkwọ nri ndị ọzọ ị ga na-akpacha ya otu a, kpachasịa idebe, mana ọ bụrụkwa otu a ka esi akpacha ụgbọgụrụ. Nekwe ya, ị ga-ebu ụzọ mee ya otu a, ifugie nekwe otu esi akpacha ụgbọgụrụ. Na ọ dụrọ ka akwụkwọ nri ndị ọzọ, iwepụ nka, gbajie nka otu a, ibidokwa nka, kpachabakwa nka otu a. Otu a ka esi a na-akpọ ya ịkwacha ụgbọgụrụ, na-akpọ ya ịkwacha ụgbọgụrụ. Fugie fugie ụgbọgụrụ, nekwe ya ụgbọgụrụ. Otu a ka esi akpacha ya. Ife mere ụgbọgụrụ ọ pụọ iche, ụmụ ife niile a na-eli ya eli. Nekwe ya, okporo ebe a, okporo ebe a, o siri ike. Fugie, a na-eri ha ncha eri, ha ncha niile bụsị akwụkwọ nri a ga-eri eri n'ụgbọgụrụ. Akwụkwọ nri pụrụ iche. Dịgo mma. Ka anyị nene ma mmiri ọ dịgo ọkụ ịsa azụ. Ọ dịgo, ka anyị saa azụ. Chetakwa nnu gị, chetakwa iji nnu na-asa azụ. Ebu ụzọ saa okporoko m. Achọrọ m ka m sinyezie azụ m n'ọkụ ka m bupụta ite. M ga-ebu ụzọ sinye okporoko maka na ọ na-afịa ahụ ighe tupu nwunye azụ. Ụfọdụ nwekwara ike tinye anụ, ọ masị gị itinye anụ, itinye anụ, mana ọ masịrọ m. Ya mere m ji jiri sọsọ okporoko na azụ ọkpọ wee na-esi. Ka nke a na-asụ, ka m saa ọkwụrụ. Tinyesịa ọkwụrụ. Anyị ga-ebezi ụgbọgụrụ. Ana m ada ebecha ụgbọgụrụ m tupu m saba maka ụdị akwụkwọ ọ bụ. Ana m ada ebebi ya ebe tupu m saba. Dịka m gwara unu na okpolie ndị a na-akara aka a na-elichafa nche eri. Ị na-anya efu na okporo okporo ka m na-ebegodo kịta. Ụgbọgụrụ enwekwa ife ọ na-amị, a na-akpọ ya anyụ. Ilie ya, ị mara na Chukwu gọziri ụmụ Igbo. A na-elikwa ya eli maka na o nwere ụdị ajụjụ anyị ga-ajụ nne anyị oge anyị na-eto. Ọ malụ na ife anyị ma, ọ sị anyị ọ mara ajụ jụrụ nne ya ma ụgbọgụrụ ọ na-amị anyụ. Nke a pụtara na ị machakwa wee na-ajụ. Ụgbọgụrụ na-amị na anyụ. Ụmụ ọgbara ọfụ na-amara ihe bụ ụgbọgụrụ, nekwa na ya nwere mkpụrụ ọ na-amị anyụ. A na-eli ya eli, eji agwọ ji, a na-elikwa ya otu a ezigbo nri. Ebesịa m ka nnenekene na ihe a ntinye n'ọkụ. Aga m etinyezi azụ. Chetakwa na asago m azụ m asa, tinyekwuo ya obere mmiri. M ga-ejezi saa ụgbọgụrụ. Ka anyị nọ na-eche ka azụ anyị sụọ, ka anyị sụgodu ịsha kwọrie ya na ogiri. Ka anyị sụọ ịsha. Chetakwa na asago m ịsha ma asa tupu ị na-esu ịsha, ịsa ya asa. Ọ ma ọ bụrụzikwa na ịkwọrọ ya na mkpọkịrị na-asara asa, ịkwọ welu igwe wee kwọọ. Ka anyị tinyezie ogiri. Ụtọ ogiri isi n'ofe a na-amasịba m. Ụfọdụ mmadụ na-ejikwa ogiri okpei. Ị nwere ike jiri ogiri okpei, mana ogiri isi ka m na-ada achọba iji esi ya. Ife oge eruru ugbu a bụ mmanụ nnu. Ose. Ka m kpuchanyezie ịsha na ogiri. Ka m tinyekwu ogiri bekee, mkpuchizie ya. Ka ọ sụọ ọfụma ka mmanụ wee ghee, maka na mmanụ na-eghe eghe n'ofe. Ka nenegodu nnu. M ga-etinyekwu ya nnu. Ka anyị chelụ. Ka anyị nenegodo ofe a. Ife oge eluziri ugbu a bụ ọkwụrụ. Ọ chọba gị ịza ife akpọrọ ya. Ọkwa ịfụnụ na etinyere m ọkwụrụ a, ekwuchitọrọ m ya ekwuchitọ, ekwuchisi m ya ike, mgbaghebetụ ya oghe obere. Ọkwụrụ a nọ ihe dị ka otu nkeji wunye ụgbọgụrụ gị. Ka anyị wunye ụgbọgụrụ. Ofe ụgbọgụrụ. Iwunyesi ụgbọgụrụ, ọ nọ ihe dị ka nkeji abụọ, ịfọpụ. Ofe ụgbọgụrụ o ghekwana. Ka nnene kwagodo nnu. Ife ụgbọgụrụ na-atọkarịsịa m bụ ebe okpoli ahụ, ebe okpoli a na-ata ya, ị na-ata ya ọ dịka ị na-ata ero. Ofe ụgbọgụrụ. O ghekwana na onwe ọzọkwa ife ji nkịta ọnwụ ka nkupụta ka ịfụ. Igbo ndị nwe m, esichakwa na mbupụta na-ekwu ya ofe ụgbọgụrụ esi m Enugu steeti wee wụchaa. Ekwu ya ofe ụgbọgụrụ ọ dịgokwa ka ọ ga-adị. Awụsa m ọwara m ebe a. Ọ bụrụ na nke m siri taa masịrị gị, ọ ga-amasịkwa m ka ị sonyere anyị n'oge a n'izu ọzọ, ma zitekwara anyị ozi n'akara Facebook anyị nke bụ www.facebook.com/usekwuigbo. Aka m bụkwa onye nke gị, Ifeọma Esione. Enwere m ike ịkụ kpamkpam n'oge ọzọ, ọ bụrụ nne gị nke ahụ ị chọrọ. Ka emesịa. Usekwu ndị Igbo, usekwu ndị Igbo ebidokwalanụ, ebidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, ọ malitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, o bidokwalanụ. Egwu eji, ọ malitelanụ. Ịmanụ usekwu ndị Igbo, usekwu ndị Igbo ebidokwalanụ. Erimeri ji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitelanụ, ebe a nọ, ebidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ, ọ palitelanụ, o bidokwalanụ, o bidokwalanụ, ọ malitelanụ. Abịa n'usekwu ndị Igbo le, ife a na-eri eri, ife a na-ata ata. Ịma n'usekwu ndị Igbo bụ egwu eji, egwu eji, ọ bụ ebe a nọ, ebe a nọ, ọ bụ ebe m na-aga. Ngwa soro usekwu ndị Igbo ebidokwa. Ihe okoko usekwu.